Ochimu gozielu mundinne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali n'olueni gozielu ewu chinwe Ewu mee ewu Chukwu ewu chinwe Obodo ekwelugo na mụ na chi m si eje Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewu chinwe ụwa m Ụmụ obili Igbo na-etisi egwu ike Obodo ekwelugo Akụ nwa afọ nọ m na-ebeli njinwe Ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu mehie Ụmụ obili Igbo na-etisi egwu ike Ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi Ewu mehe nna m ewu mewe Nchukwu gozielu m ndị nne Nchukwu gozielu m mama o Chukwue Okike kelu ụwa gozielu m ndị nne Maka n'ibe nne na-alụ n'uwe like une uwe O nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ Ewu mee ewu Chukwue Ibe nne na-alụ n'uwe like Isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ Afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ Agụ ụgbụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa kuku ọkwa nne ka a ga-akpụ Nwa sabụ ụgba ọkwa nne ka a ga-akpụ Polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa nwụrụ anwụ ọkwa nne ga-ebe akwa ewu chinwe Na kedu ifeọmị ga-emelụ nne mụrụ Na kedu ifeọmị ga-emelụ mama nne mwe Na kedu ifeọmị ga-emelele nne mụrụ Kwanụ m ifeọmị ga-emelụ mama ya Onye buru gị n'afọ ime ifela ka ọnwụ ide naanị Takwuwa afụfụ Nwa ga-etu esi amụ nwa Nchi m gozielu m nne m Olisa Chukwu gozielu m ndị nne Egwu m na-etila ala Egwu m okoko Obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenu chi Ngwa na-ekwenu chi nwe Ọla bịala ijọkwa egwu ka anyị eje Ewu mmehide ihe Obodo ekwelugo ịgba m ekwelugo ngwa na-ekwenu chi Ngwa na-ekwenu chi nwe Ọkwa ndị nne ka anyị na-ekwu Ewu mmehide ihe Obodo ekwelugo
C'est confirmé. Okay. How about your former chairman? That's what I want now. That's all
nna gị ụgbọ mere mma akọ gị ọnụ taa aha na-akọ na gị ọnụ ọ bụrụ na ọhịa ị ga-abụ ndị na-abata kịta anyị abụ ọsọ banyere Uchenna na ụmụnne ya Chineke ndọ ha ndị ọka ebe donanọ donanọgbo ndị ọgọ bụ na na-ese abụrụ m ada ụbọchị nọ n'oche ụgbọ anyị nọ n'isi nwanne onye aka m nụrụ ime ya bịa wee tuhuo okwu ochie my brother. Uchenna na ụmụnne ya Chineke ndọ abụ m Ugobeze nwasoro nze ọzọ Odilobi a na-esu egere Okolikwe abụ m a na-ayọ egbusu akụ mmadụ gara aga ụlọọrụ para etu aka eze wepụta akụ o si na ibe ego ịbụrụ ndị ọgọ gị wee na-erigasị ka alụ nkụ ọ dịrọ m n'akwa anya na ọ ga-bụ chi onye egwu eji eji eko na biti obilarị obidokwu adịghị na m mgbagha mma ahụ na akwụkwọ gị ịmara ebe mma anọ wee kwụ n'ihu ga-etite gị ọchị na kwuru kpara n'ala ọdụdụ ochie mmadụ anyị ga-eburu onye ọrụ ukwu na oru amada eti dona chendo oje dona na ai zibari mara kala for me kola awo jamaatu yeche bia mami ana mafo ma nko
My goodness! I don't matter. My goodness! Fatima!
So, digo, how do you have to ask Gabia? Soon, Solomon, so, all financial secretary, get out. All is all those people are what digo, everything I do. I said, Ugo, they didn't do. I am not Ugo, what I say, we like. Okechukwu Ezomereola, Mahmood Yabu Chairman
ọgwa bụ nna unu gọgbo ọgwa bụ nna gọgbo elebe anyị maka ọbịa be anyị ihe anyị nwa anyị ndị nwa dị na eme ọba dike anyị wee bịa anyị na-asị unu ndo na na-asị anyị maka ọgọ ọgwụ na-asị unu ndo nke ebe anyị achịtakwuo akwa dịka anyị na-ayọ gbọgbọta m ka anyị na-ete announcement ndị na tebụl represent the party and I tell them paper we don't give microphone all experience that they know before I say that I get out of my head to do here so one day we will here it does so one go to water please please àwọn ọdún ọmọ ọgá wa wọ́n lè jí fún wọn yìí bẹ́ẹ̀ wọ́n máa bẹ́ẹ̀ yàtọ̀ àwọn ẹgbẹ́ tó bẹ́ẹ̀ fún ọdún kan ẹgbẹ́ ọdún kan náà fún náà. What
Kafanya la haraka
sepụrụ ya maka na ndị ikwu nne na-akwado mana na ọ gaghị atọ anyị na ndị ikwu nne gara ya kwụwa abalị What?
Facebook. Ada Facebook, kau tu dia orang itu apa? Kau berapa kali? Contoh dari itu, apa ni tu? Pakai tu. Dah ramai. Tapi ada dua yang ni ada saya kerja kau. Tapi kau tu dia pasal. Nama kau ni macam mana? Ayah dia tu. Ese nwa mmadụ ikwere ka ewu anyị ma onye ewu
ebumnobi anyị bụ idozi obodo ya ka anyị na-eme ka ọ dị mma. Under the leadership of His Excellency Honorable Chief Sir Chukwuemeka Mbegbu, the Great Abaka Global na-anyụsị ọgwụrụgwụ mmadụ na-efe ọrụ ezewa mmadụ Chase Limited ọdịnede Chineche Ndo na-enwe Chukwu Karachukwu the high moving guys mmadụ karịrị akarị na eluigwe mmadụ karịrị akarị ị ga-agba bibie those members who has
Ebe na ndị Enugu si ọdọba anyị ka mkpọrọ
Oke mmadụ oke mmọnwụ ọzọ Igbo ndụ n'iru ọgụ mmadụ ya esokwa faje anyị furu oke egwu anyị were efibie were ehiwe n'aka anyị na-ekele unu ndị bụ obi ugwu anyị na-asụ unu n'ọda unu ndị ọgọdọ ahụ nọ ka iwale okwu a anyị na-asị na etu o si wee dịla ndị ụmụnna Ezọbịka anyị nwa etu na nwanne m nwaanyị si wee dị ọ na-enye anyị obi ụsọ etu m si abịa oge ọbụla ndị na-aga kịta bụ ezinụlọ ọdụ Okonkwo Mmụọka family n'ọgbọ Ezọbịka na Ọsadebe ibe anyị ọda ụgwọ ọrụ na-aga na tebụl kịta ka aga m ibe otu esi eme ya ọrụ ile bụrụ agbata obi na-eme ọfụma anyị na-ekele unu anyị na-ewetezi akwamozu mama n'isi njedebe n'awa nke a dịka ọrụ si eme unu kenezie ndị mmadụ kedu ka akwamozu mama si wee gaa Chineke
ihe ekpele ihe niile ọ pụrụ ime ihe niile o nwere ike niile anyị eje mmiri anyị wee na-enye Chineke mmadụ wee tinyekwala aka mmadụ dị iche iche na-agwa n'isi mama edoluchi ya anya ndo na nwata ya wee kegide chi ya na-eme na-achọ iru mmadụ ibi ya na-enyere mmadụ ibi aka na-ajụrụ mmadụ ka onye ọbụla ụmụnze gara ọ gara ọfụma gosi na so na Chineke etu anyị si wele ekpere ga-anabata mkpụrụ obi ya na ndokwa mkpụrụ obi si wele onye mgbe mkpụrụ obi dị niile kwere site n'ebere nke onye na-etinye na-asị na amani na-agbalị maka na ọmụma anyị ka ọrụ eziokwu mmekọta nke ya na ndị mmadụ ịfụnanya n'ime onwe titi ndị mmadụ anyị na-afụja anya anyị na-ekwu n'ihe na-ekwu na-asị na gosi ebere na-adịghị ike nke mmadụ ebe ga-ezu ike ebe ọnwụnwa Messi Apostle TV onye na-ejebe ọ na-eme n'ọgwụgwụ atata anyị nọ na ndị be ume mama anyị Ezinne Cecilia onye nwee n'ume ka anyị kwata ifugo ka o si gaa akpụrụ mama anyị zu ike na ndokwa ndị ezinụlọ ya agbalị ka ọ dị nnọọ ka ọ fara ọ celebration of life 92 years adị ọkụ isi anyị na-asị ka ọpụpọ bụ n'ezinụlọ ya make ezinụlọ ya dị more special holy and favor from God ndị na-ebere ebe a Chineke dị n'ebe ha n'udo anyị na-asị ka Chineke gọzie aka niile so wee tinye aka ife na agụmụzọ abụọ udo ndị pillars bịa maka ya nka anyị na-ekele ụlọ ọ ga-adịrị omume Bishop of Aka Diocese anyị na-asị ka Chineke gọzie mgbe anyị na-eme mmemme kpọtụrụ anyị anyị hazie aka m bụ Messi Apostle Njebe udo